Imana, sometimes ignorance o eko isi pushigide mmadụ ọkwara onye a tie ebe onye anaghị apụtanwu. Regarding Governor Eziokwu and the J-Park ji ọsọ tikapụ eje ekponi Ogechi Njaka ebe ọ nọ na-enwere onwe ya obi aṅụrị. I'm fully aware that na Dr. Ugochi Njaka bụ kwano di Ogechi Njaka nọ na Nigeria. Onwe ka ọ nọ na Abuja currently, or the last time I check ọ nọ Abuja. A military personnel, a US military personnel, broke a doctor there. You know, at least so onye dị well learned. Onwe some certain things no ya need ka akọrị or ka agwa ya ka ọ ga-esi wee handle. Achọrọ m ị na-asụ Igbo. Sorry for those na-adịghị aghọtachi Igbo. Anyways, m nọkwa na-emisi. So, as I was saying, Dr. Ugochi Njaka bụkwa ndị Ogechi Njaka. I want to make this video. I will still... Anyway, let me not talk about private or whatever that is going off social media. But what I'm trying to tell him is that you see that statement from Governor Eziokwu when Ogo na-ebuga ya na J-Park na Ogechi na anaro ndị IPOB ego. And not only no na anaro ndị IPOB ego, like on raise her funds or whatever o kwuru there. Not only that na a lot of people, na this woman ebuga a lot of people na Igbo. It's not only no sena on another the IPOB ego. He went further, stating that na this woman ebuga a lot of people na Igbo na buy. And the no clear evidence. I think Ijo posted that video. Or I believe a lot of you have seen the video. My bene waste time or whatever. For that statement, oh, a heavy one call. Aburo ihe anybody adjust ne areanya. This person. Now look at how you say, let's go. Here video from Ijowa page. Also onye a na-ereziri ndị IPOB ego. And he also added onye this woman ebuga a lot of people. Oji clear evidence. Let's go. Evidence. This person. Now look at how you say, let's go. Onye a na-ereziri ndị IPOB ego. This lady ebuga a lot of people na Southeast. Very heavy statement call. And he went on stating the fact that no the evidence. Forget about this damage control. Opota immediately. Maybe ndị otu ya agwa gị no mess go up. Opota ka o mee damage control. Si na mmadụ kpọrọ ya na phone. Si ya na Ogeji si na ọ na surprise whatever. Na na-achọzi ime ya nwa arrest. O wee bịazie wee kwuo that thing. This is not the first time ekperima ahụ na-make statement like this. Onwe ego oge ọpụtakwa drop all that na Ogeji afa Maazị Nnamdi Kanu wee naka ego wee rie. He has been making a lot of, you know, I don't even heavy statement. Okay, now when you even talk about this whole thing between him and J-Park, Utundu a na-akpọ J-Park, his major angle na asị ya wote ike ka echeki ọ na-aba
akpọrọ Ifeanyi Ụba afa this one and that one. The same J Park bụkwa ihe si n'oge gburu mpe ya. Ọkwa the same J Park pụta si n'oge ihe gburu mpe ya, n'oge kpọrọ mpe ya police kwuo some certain things. N'oge wee stripper na ụmụ ya wee imbecile. Then agwazie gị nwa nke gị ọ na-ewe gị iwe. Oke ị na-eme ya expect ka ọ nabata ihe niile gwara ya, the accusation and everything. Then nke ọ gwazi gị nwa ị chọzi take ya. Unu agbapụ je kpọọ amateur local village police bịakpunye ya. You know, people like Governor Eziokwu problem anyị na-enwe na Southeast today. Iwọchi oge ejere ime that arrest, the lady was still standing. Ha na-asị ya baa moto. Na-asị anyị, give me my phone, I want to call somebody. Give me my phone, I want to call somebody. Immediately, Governor Eziokwu mention na this woman na-ereziri ndị IPOB ego. Na this woman egbu a lot of people na Igbo, na Southeast rather. No jikidia, immediately make that statement or take attention on the high because Soma no ihe wokwu ya ndị police adị gingered. Anyị ncha niile ma ihe na-aga na bai. A lot of group anyị atọkọsị ndị mmadụ. Ụfọdụ ndị Fulani na-arụ ha rụcha ọjọba eti ya ndị IPOB n'isi. A lot of things are going wrong. But ndị na-ebu n'ọdụ things ndị IPOB ka a na-eti ya n'isi. You know? And ndị army or ndị police adịghị ntị aṅụ anything that has to do with na onye a na-associate with ndị dị na ọnụ onye a na-eme ihe a. Ọ ya ka o ji make that statement. Echekwe m ọma ihe o. Eche m na if that governor ka ọ gịnị karị ama m ezigbo afịa something whatever prince. Echekwe m onye ahụ dị educated, amakwa m na ezigbo onye iberibe ka ọ gị na nwaanyị na-akọ ọnụ. You are like ịdị shame enough ya nwa witi afọ nsị ya na-akpọ J Park ịpụta online soro nwaanyị na-akọ ọnụ. Ịkọgide ya to the extent of iwere polisi je pick dia. Na ihe ọ bụkwa the same game unu na-agba, unu na-exchange banter. Ọtụọ gị bọmbụ ịtọkwa ya nke gị, ọtụọ gị ịtọkwa ya, ọtụzie gị ebe ọ na-enwe gị iwe. Iwe a na-ewu unu. Ọ ya nwa governor, help me stop this phone. Ọ ya nwa governor bụ ihe bido that na oge na-ereziri ndị ihe ego n'oge ji afamazi wee gwuo wayo, n'oge ji afamazi rezicha ego wee rie. Smart angel, I greet you. O wee kpọwazie ya escon, o na-ewe iwe. So what am I trying to say? Heti kapugo jekoto okwu. Ha relax ya. Anọ m video drop yesterday. Ọ na-asị onwe other people make petition. Ha will tie aka join kwa ya nzuzu ka ha na-esusu. If this last statement to make, then on the IPOB ka ọ dezere. If the main people will sabu, ima most of them na-asị sabotua. Ọ ha nwa ka ọ dị rijizi uche ha mara onye men sabu. If all this ndị ụmụazị ya na-emekwe ka ama ya kwụsịnata ndị Hausa na Fulani ya juru ana Igbo na-terrorize ndị bai na try ka apụsịa na some group of people bịa na sabotage all their struggle. Ọ ha maka ọ dịzere ịma onye the real sabu. Okay, let's say if at all na
Oge na-eme something like that. Ka emu Governor Eziokwu make such statement n'ihu ndị like the more I think about this whole thing, the more on asa m isi. Let's just say na Oge is actually, let's just assume na ọ na-eme like on a package ọrụ ahụ. Governor Eziokwu ọ na-eme that statement in presence of everybody. Ka gịnị wee mee ka wee kụọrọ Oge aka ọka, like I'm not getting all those things because of banter, because of saga na agbakashi onwe on social media. You know, if these two people ama agenda ha na Igbo, forget to ya na-eme Facebook all that them some small thing made like this, people see call. I'm like, in opinion people then they marry them mad how. Go and watch that video and I see the lady bamoto tension the low. When I say give me my food, immediately come put I say now this woman named for something fund. Or I declare this woman named go to tell people na Southeast no evidence, no clear evidence. Then later came as in a video he made damage control. Sino mad ogini jiwe we kuya na apology na useless and nonsensical apology. Dr. Ogechi Okeke Njaka. This statement will be a threat to your family. It's not a good one for your family. If I should tell you, sir, don't take it lightly. You know, only because certain things naturally could hear on life. So we hear in a kage life. You know? Up with that boy Joa on phone. The same yesterday, Ijowa should never TP Choya or boy alpha online. You could imagine. Onye si na chọrọ a represent community. That means no ọnwụrụ ihe una Chineke ekweni ihe ọjọọ no win on ọba n'ocha. Onwe ebe o si eme ekwu agarongo. People have a call me to order say okay, don't do it this way. Okay, pick onye ahụ me onye ahụ arrest. As our normal politicians see zuzu na buy now. I can jaguni for all these people on social media. Forget all this social media lifestyle. Sometimes you meet people, if people in life or you know their certain opinion, forget all these things. So that means no me no me chawi nie by that place. That onye ga correct me. O si ju wait na picture me ya wana ti picture ndi ozo. Ya wana akpọ ndi ozo afa. One threat ni agụ onye wo mpa threat na Governor Eziokwu. Ndị dibi one ka threat go. Agụ onye wo mpa threat na dafa denu ya n'isi sigida nke Governor Eziokwu. If all your fellow influencer or blogger or content creator nature one no ya unkwana ma ti picture go phone or po up again as school. Meanwhile not the same thing in eme. A mapo je muro a whole lady me boro ihe jama na he bu owo no nwoke amụ mmiri onoge na dịnesi adreesị ha. Nwaanyị ka imere arrest una na-ebuga n'iko put on life na-eme. Yes, greatest of them all. Yeah. Like seriously. Onye fu ebe ọ nọ onye watch video ahụ na-amaghị ha na-akọ
nwekuku onye afilie nọ ihe dị ka anịnị ọ dịrị nwe amama oge ahụ. For those of you know about deri na anịnị then. No, the second anịnị ọ dịrị ka capture. Or maybe no like ihe dị to go do relevant mmadụ no go there. Lucifer, yes, greatest of them all. Yes, captured alive. Fake it. It's not making any sense to me. Jepaka na macha, all that's it from above. Take him. Okay. Don't worry. Who first called police? No, the win case. Of course, IPOB is watching. Ndị nke ahụ, ọ baa n'uru ịgwa ha anything na. Ha kwesịrị ịma ọrụ ha na. Ha kwesịrị ịma what to do. Ha kwesịrị ịma the main sabu enwere n'ala Igbo. All people like this may Maazị Nnamdi Kanu jiwe nọrọ ebe ha nọ today. One man pụta Maazị nọ dịka onye ugwu onye Yoruba pụta ọ sị na ndị Igbo mekwe Maazị Nnamdi Kanu jiwe nọrọ that DSS this thing today. Ndị Igbo bai mekwe Maazị Nnamdi Kanu jiwe. In fact, all people like this will main problem anyị na-enwe n'ala Igbo. Ọ bụ na ọka ekwu ya ka esi mara Maazị Nnamdi Kanu ga Kenya. Ọkwa ndị nọkwa n'ime the inner caucus of ihe ha na-apịtụgharị because he ga-sell that information out n'ọgawa Kenya. Ọ ha ga-sell kwa out exactly his movement, ga-update exactly his movement. Ndị zu eje nwuchie ya bọndụrụ ya from there tụnata na Abuja. All people like this. Now that I have sell go information out just to prove a useless point. So you need and I trust social media now. I trust social media. All people like this, Meru, Maazị jiwe nọrọ ebe ahụ ọ nọ till today. Ekwucha mamo ya apụta ndị dịkwa ka na amịpụ n'azụ ji kwuka ya ofu ihe about him. Amụchikwe ya die. A na-eme ya like this. You know? So ndị IPOB unu ka ọ dezere. Ebia prove unu the statement Dr. Ugochukwu is a big threat to your family. Anyways, you were military personnel, you were a doctor, so you are well intelligent, you are well learned, you know the implication of something like this, coupled with what is going on in Southeast, the insecurity and everything. More than I can make a such statement. You know, if you want to join me, you can send me a request now. Feel free to send me a request if you want to join me. Then you'll be able to Chineke akpọ so we know them number. It's not making any sense to me. Oh no, how chief saga. I go one day had dogo dodi hakari. Una ka asi amiare ka mkpụrụ Achonya. Una na-exchange saga video, Agwazi unu nke na-ewu n'iwe, ha bụ ụzọ gbakwuru 5,000 years old tree nọ n'ụmụ ọkpọntu. Kọsasị ya woti ike ka enene. O metu ya n'ahụ. For me, una nọ na ọsọ gị kpọgidekwe m ọkpọntu from morning till night, from night all me a year. You no go shake me. Before when you will own and nap on a man happen, you no go even, you know. Man on asking you will teach it. You would be what is it?
again ịgbakwuru ụmụ ọkpọ ntu 3 no go 5,000 years si akụgbuchicha mmadụ niile na-ekwu about you on social media within 4 days. Ọ dịka ụmụ agbara ụmụ ọkpọ ntu awa ọkụkọ. Ọmakwu ndị uwe ojii. Okay, Chema, I could send a message. Chema, I could send a message. Ọmakwu ndị uwe ojii. You know? A lot of implication nọ na that statement akpa amụ ahụ make. Onye ga-eji uche ga-aghọta that sin, if you say no mere ebe ahụ alone, says it all regarding that particular statement. Ga watch ya the same. Ka ifuru ozugbo ọ sị na oge na-emerụ ndị IPOB for fundraising ka ndị polisi ha bido jinjaba. Otikwu ya na this woman emuge a lot of people na Southeast. Don't the evidence. Uga ka hajiji wazi bamutu. Oya enter. Then they mechepụta n'azụ. It's no mistake, you know, iwe keji. Come on, bullshit. Okay, let's say they run a court na ajogo mrezoku. Ka eji make a statement. O say no onye kpọrọ ya na phone. Si ya na oge si na ọ na-eme nka, ọ dịghị eme nka. Na ka o ji pụta were iwe kwuo that thing. E ga-provide onye akpọ gị na phone. Ka ọ bịa kọwaa onye gwara ya. Bụrụ oge wetekwu your own evidence. Ụmụ okpo na-eme ka eje court, the state petition, dị nka. Na-enweghị uche. Ama na make go a heavy statement ga-enelu gị in like all na dio like I don't want to be saying some certain things on this life. Ndị Igbo, furu ndị Igbo bai. Chineke ekwekwana ihe ọjọọ. Ndị Igbo bai, some, not all. For ụfọdụ ndị Igbo bai, ka na-eti ụfọdụ. Because ka nwee ndị ori Igbo destin. Sabu. Ọkwa na ihe a mere ana Igbo. Ifo na bai dị, ọ ga-ejikwa oyi echi, ọ ga-eju nwanne. Before bai ya adị normal, ọ ga-afị ezigbo ahụ. For before buy a joy or gafia, especially if innocent people able to go necessary because of mischievous statements like this na buy the too much. If innocent people able go because of some nonsense statements like this or the too much. Just like I said on my previous video, let's say no ụmụ aboki ya na-esi Meduguri tụnata na Southeast ka ha bịa mee Operation Python Dance na Operation Monkey Shadow bụ ihe bịa mee the arrest. Akpa amụ asahụ wee make such statement. Ịma na ndị else ni ihe agwadobe ha ahụ IPOB shoot, IPOB, you know, ndị nke ahụ ha da anụ nkom ha ji anụgo, not just anything. Let's say no, those people behind me that arrest or no any of them not there will make a such statement. Ha buy that lady no barugo dia doing na. Or emesi na governor potasi no onye gwari no mistake. Let's just assume no not like something like this happened. It's possible. You know, saying people ha na-egbu na buy no nwe ihe ha mere ụmụazị ya na-agara onwe ha ko ihe ndị ha buru ha menyo ha. Okay, imechọpụta ọ sị n'ihe a bụ wrong statement no onye agwali onye aji agwaghị. You know? Akpa mụ a na-akpọ Mụta Igbo TV, Chineke kpọọ gị ọkụ.
rubbish in a day, but chini like thunder, fire again. So see most of you might just know with your Android phone scream abua need now cause nuisance on social media. They create an unnecessary problem. Ihoge kuru ero ya okuru. Oh, pasaga ka hancha nine na agba. Kezie bruzi from saga baizie iPod. Gini buru saga hane exchange words na aturu onwe ha. Baizie side iPod. Baizie na obugo otutu ndi na Southeast. Join with ihe na-eme na Southeast. Since gị nwa ma ihe nwere uche. Ihe oge kwuru cannot be. Kezi ihe ọkwụfụ. Ọma ihe ọzọ ga-eji asa gị. Ha nwasikwa n'oge gburu mpịa. If other one. Ha nwasị n'oge bụ ihe gburu mpịa. Ifo ya. N'oge kpọrọ mpịa polisi na America. Oge mere nka. Oge eji home nka. Oge a na-agwakwa ha nwa nke ha. You know? Kesi nke ka na-eweru ha iwe. Nke je park na asị ya wote ike ka enene. Just wote ike ke ọkwọrọ na China si na ọbata provide your doctor. A na-emekwa ọ na-aga a na-achịkwa. Ọ nọkata. Owebi iwe especially nke nwunye ya. Nwunye ya nọ ọ na-emekwa makwa ndị anyị bụ oge na-atụ back to back, stuff like that. After all, right from day one, after the first time na saga, I called him, say, guy, who me social media, whatever, don't involve your wife. Igawago. Deal with it. Don't involve her. I told Jay. Ofidie na saga ihe na-eweta ego. Asaga grizi sara nwunye ati. Ana atọ picture ebe a na club, ebe a na-eme ya. Ekoyi ya, Join ya na ya wote ike ka echeke. Iwe agba ya na. Ọ ya bụ ihe na-asụ ya, ọsụ na-asụ JPA, all those things na-asụ ya. Then before you know it now, akpa amụ wo ya nwoke achọcha maka ọ ma no statement wo make ya ejidesi oge ike ọ ya ka o ji make that statement. Most of you ezukwu adịghị unu n'ọnụ funu nwa ndị Igbo ụfọdụ n'ime unu ọbọ mmadụ niile izukwu 1 naira adịghị unu n'ọnụ. For those of you na-ejibileti oge achọghị m ikwu anything here. Wee na-ajụ m ọpụtago ka ọ ka nọ there, but I don't want to say anything here. On all those things say did you have for? Come on, arrest. Okay. Arrest. Good day. Agwa m na this Igbo TV ụfụfụ ihe ju na brain ya because someone na-ashawo ọkwa the same J Park si n'oge echi wu stripper ka ọ na-arụ na club na America. Ọkwa the same J Park si no stripper. Ịmahụ ndị a na-akpọ ndị stripper, ndị a na-agba ọtọ eje na some club ebe a na-eme gị like this, awụrụ ike na-echi gị na-amụ na-eme all those things. Ejenubekwa m before unu efidie na meje. Ejenubekwa m ọkwa ihe a na-akọrọ m akọ. But at least I'm a matured guy. I've been into entertainment for years. I know the work of a stripper. Though I've not been there. Ọkwa the same J Park you na accuse Ogechi Njaka no a stripper call. Ogechi we sezi na nwunye nke ya bụ ashawo. And no tori no na-ekwu ya. A na-atụ picture, na-atụ video mụ na gị na-afụ. What are you saying?
my problem most of you na this social media nwe is that ọ dị ka gị nwa abụ Igbo TV ka gịnị ka ị na-aza ịpụta na peji mmadụ ọ ịpụta ebe mmadụ na-eme ikwu ka o si sọ ideru ịkparị onye ahụ drọpụ some kind comment onye afụ ya o wekacha onye ahụ then ị drọpụ obi a na-atọ gị ụtọ unu eme onye ahụ expect ka onye ahụ accept or that insult or whatever unu drọpụ na page onye ahụ. Let me use myself as a case study. Some of you will come to my page and comment rubbish. They hate sorrow. Let me expect can take ya accept or ya church. Then who can reply yagi in a way when you can drag your papa tidie. You will beg you. Can you when you go on my own? Let me expect ka nabatia. I should take it and deal with it. Ngwagwagi your own nabatakuyan. That is social media life for you. You can't have one things anyhow. They may expect it's more like nekromati hesi ebe na akwa. It's not done that way. You know? Most of you the senseless. You go if you know mad ignore some certain things. When they go here, hati you see tia magi has send the other back. You know? You guys should better do content and stop this useless saga. Most of you are the chief saga. Most of you are the main contractor. Now construct to saga on social media. But you get some of you hypocrites. You look in a page, you need to. Man, you guys should stop this thing. You guys should stop this thing. What they call waja. I from video name and team. Asomta, good evening from here. I from video waja name and team. We only bia iroge. We in Zion abia. Join me here basaro the Zion na this one. In the Zion abia. At the end of that video, or see, oya be hone kuna Ogechi cannot stop you. Ogechi cannot stop you. Like all those statements, you create unnecessary trouble, thing and came. But if you put it na, I say you need preach in Igbo. Kai kusi ni ha Igbo. Kai menu ya. Motibo TV, Chineke Bogono, thunder, fire you, idiot. You know go soon to give a judge. It's not stopping on this video. I have to see here. When you see no evidence, must bring it. Oh, Yangwa. People like him, Bunsobu, I name na name. All people like him, Bunsobu, I name na name today. iPod, I name iPod fundraising. This woman won a lot of people in the southeast. I have clear evidence, like seriously, like for real. I hope you guys are sharing this video. You guys should share this video because Facebook is holding my page. You guys should share this video. Also write a review on my page. Review my page. Go to my page and write some review. Let the kwenye anyhow review. Chineke akpa ogoko. Ndi omena na buzi is you. You know. You guys should share this video. Share this video. We need to do better. I could see me better. Sometimes it's not all about this useless things on social media. When we be like you know what to say. Of course,
Awuzie family channels. I hope I got your name right. Only Agahemeba now. This kind of thing can never happen in a country like US. Although possible. That's why sometimes by travel, it's not by natural. You can make it in Niger. You don't need to travel. Sometimes it's not all about making it in Niger or making it back home. If you want to name it, big like both he feeling mentality he got good things like the listening each other cook each other is make some certain things he change of ma you know big in a country like this you can be misbehaving. System a change your mindset automatically. So it's not making any sense. People like just that no weekend they can. If not, I can't accord. Anybody game anybody arrest. I'm sure mbata or maybe not no by one police station say hana Governor Zoku or J Park no we ha melum I name my statement poor mobilization fee poor ndi police bible kundushi asege kwuo ego fuel moto ifuel moto gị na ha esoro eje buru onye ahụ ọ ihe mere onwe ha much thing not there much thing not there you know I want to hammer I may ajewe na Abuja na aje make ezigbo case je na DIG office or AIG office Abuja make ya jiri DSS made the arrest now ona afọ one nke ekpediwa maka ya si weje many I may a man not the standard. So what they did, anybody can equally do that. Forget here, yes, greatest of them all. Obo weekend they can all na badi on aputoso. And secondly, somehow, meho iho kwisirime. Obu hine kambi abumaba ku online video. Ogaho to process your question eme. Then Garibian Ikuya here. Peace Kuku Shamdu. Welcome to my life. Share this video. I also write a review on my page. Our judiciary system is dead in Nigeria. Take your Japa plan very serious. Since I went to UK, my mindset has changed a lot. Look at Governor boasting over an arrest. Like, are you serious? Arrest is a normal thing. It's not an achievement. Exactly what I'm saying. Awazie channels, Awuzie family channels. Exactly what I'm saying. All those things is nothing. Hige German I can very far na buy. Ndi buy can far. Come on, Egypt or just na station make entry. This statement, they are borrow a lady. Kiro na moto ginit. Yeah! Greatest of them. Yeah! Capture him alive. As if you na nene or the one mama. He captured alive. Yeah! Come on. I said it. Like seriously? Like seriously. Before bye, we still have a long way to go. Solo King, I greet you, Baba. Thanks for your efforts. We still have a long way to go. Awuzie family channels. That's the statement you make earlier. Sometimes it's not by in on a buy, ni jiego, ni live comfortable on a buy.
na you need to travel one make that travel ị ga-afụ na some your mindset ọ ga-atụgharị ị ga-ama na some certain things na by it doesn't want it. You know, it's not all about n'inwe ego iji make a travel, just make it that movement. No na system only the intelligent may organize, may arrange. As far as I'm concerned, country like Eba no their system. I used to tell people, this place will first break you. If Eba, okay, goes or break into pieces. Abroad, a good country will break into pieces. Common arrest. No normal local station arrest. Can adult onye na-azọ onye chọrọ ebe local government chairman may represent the community. The greatest of them. Oh, I told you, I said it. Otondowo Yangoke, Alaba, heat. I saw Joya na ahụ ka onye jere Olympic. Common statement. It also what are they calling it now? Normal. Okay, before see Bible, food blog and choribu. Food blog and choribu. I am a booked and I'm one month. Matter of fact, all those ones self, I'm not even seeing it as anything. All that blogger could so many things about actually me Buddha. I went to station. I said, okay. Then I on this statement. I said, a commissioner got signed. I went to commissioner office. Then was some of the police people in Lagos. I'm on them. I saw me film me with AY and rest. Got file Lagos. They recognize me. Obama, you today in our office. Commissioner signed ya sharp. I said, okay, inga buy her for a motor. That's all. They call in the police. And that be normal thing. Onya agwa emonya onya nwe statement a case filed against you in the office. Let's go. It's all right. We hold anything like they had it. That's just like that. It's all right. Then you want to say any guy you get your own statement. In the police you tee on. I say, all result to all phone neighbor, phone number, or result to all yanka push na I court. Before na court, police guys go do no ya. Can you 1 week or 2 weeks could settle? Also, na settle na bia sign ya a book court. Oh, you na no na system I can all those things na maja. And I'm from former I say arrest. On some of age you get you. Gini ko Ogechi kwuru governor na JPAC agwachighị ya back. It's not making any sense. What the you know there? And I throw banters. You know? Big thing. Forget I had a petition this one. In a Korean on a system. In a Korean how those things works. Get one J accused the annoying Maburumpia. Makuoni is a man no Maburumpia. Same man no am frustrating Pian. Same man no anything. It says some certain things against the lady. Uteya, Ujidiwe. Let's just assume, and most of the things no Burezoku. Let's just assume. Oh, look at us anyway, because nobody here. All the in a case very dark man may have get a very dark man no na me abu no I could you say na yana why they didn't fumoke. Yes, Yabojo Ikuriaki here. But why not there? Sometimes you have to be educated or well learned to understand how those things works. So some of you are not here now. Oge, I know he's not a bad person. Matter of fact, I don't know trace beginning as we do.
ebe ụmụ ekperima ụmụ anịnị since ha chọrọ iri evangelist Ebuka Obi office akụ ekwechiri ka problem ha si ebido from ị na-adọ akụ every time adọ ya Ogechi kọshọrọ ha ebu eburu ya ebe ihe niile si ebido akọbịa then gị nwa hapụzi ihe ha na-akọ iwe efu na that man wa ajọ mmadụ make a heavy statement mana of the deadly on that woman personality. You know, Prince, how sure are you that's not a police station? Ibonyala, how sure are you not a police station? Chineke na akpọgo ọkụ. You know, unu ncha niile na-achọ ka epost okoro mobe, unu ya ha many update. Won't update unu ga-ama. But people, they're very, very dangerous and wicked. And that is the reason why we are not going anywhere. You see, we are not going anywhere. When we buy Jazuage for our people, yeah. If only national ezolo, only na local government chairman, let the personality in them go back and carry beauty could represent. Okay, uzuchi ho na ezuzu na opụta si na ọ na-eme ihe echi na-eje tiri ahụ ịma na eriri unu eri unu nwa ahụ ndị ngo ọkpa na local government abi whatever. Na a kind of personality unu na-achọ ije mee ha. Prince, shut up. Onwe ya bojo unu ọnụ. Mechie that your stupid smelling mouth also. Ba mo gi bu ya je Abuja. Ona akụ isi anọ na-ekwu n'ezuzu akọ rubbish, akọ inyari fake news on social media. Ebi eje Abuja. Why ha na-ebu ya je that yesterday immediately? Akpa mo mpa gi bu ya je ga Abuja moto. No evidence iji wotia. You will take the evidence and make call. In a tell fact. Abuja will be a normal place. They no man na here zokwa. We Igbo need to do better. We need to do better. For those of you who know now, go to court today. We won't put that day. Akoko, J-Park wo onye riri. I saw J-Park saying that mmadụ na mmadụ n'ibe ya wụ nọ. Mmadụ karịrị ibe ya. Onye nke ahụ ewepụ akụ Zion. Ebe aka go like that statement will cost him a lot. That single statement is deadly. If he crossed the line, hopefully all this will wipe this case away with eyes closed, because it lacks merit and credibility. Of course, she will be out in a couple of days' time, so by profession. Of course, one here not there now. Like I said, on social media, but when all these things, you know, that's why, if not, they don't burn you any police in a me arrest you. Attack immediately.
onwe ihe kwesịrị iweta na-eweta. If not, ọ gaghị ahụ ekwu gị nwa nọ na zone 13 ụkwụ abịa kwugharị ihe ọ gakwu asa ka a ga-emedeti. But like I said, ọ bụghị ihe ka ya na-ekwu online. Mana ndị na-amagharị ihe a na-amagharị ihe just like Awuzie Family Channel said, well, just yeah, you know. But for that statement, Governor Eziokwu Jeje, if care is not taken, all God regret here forever in his life. Because say, make a heavy statement. Anyway, all my implication. That's why Oji na chitazo na video ya. Ogo chore ewa. We yowa biko. No mistake. Onye ka ị na-akọrọ abụki. No mistake. Anyị ji kpọọ gị na phone. Ịmahọ the number. Like seriously. Ọ bụ aka ọtụ na ya akọrọ ya na-agwa ha na-akpọ ya na phone. Ọmahọ the number. The person wee si ya. Aya megi nwa jepụtakwa wee kwuo nke gị. Ikwuchazie nke gị si na iji evidence. Si na ugbugo ọtụtụ mmadụ na South East. Esi na ị gara akwụkwọ. I swear. Like I said, you guys should write some review on my page. Facebook just would the page him like this. Facebook would page him na bam since last year. I just would the page him na bam. Follow adi hego. On abia ha na akosa say abam him na Facebook na keep. You know, though they are on it. But you guys should write some review. Recommend the page. EJ na this thing, you click your page, you got favor a day write review or something. You do some review on my page. My mama haga happier. The page away. What chapter? Ajisike. 13 is answerable to. Of course, na Chibuzo Chukwuemeka. Like I said, Obuhiri Kaye put on live, but all these sort of things, Oge share some blame, just little blame because onwe ihe kwesịrị ime and they feel na omen, but you know, Antioga on her own, the stubborn naturally, abụghị ya ka ị na-agwa. That is just the thing, you know. So the bone of contention now is that obozi hisaga aka na-akọ, or rather obozi hisaga aka ekwesịrị na-akọ. Also ha gada all this ihe ha na-agada ka ede petition me obozi hisaga aka na-akọ. Ihe a na-akọzi na this criminal allegation. Oge kwesịrị na-akọ na, of which Dr. Ogechi Okeke Njaka knows better. He knows better. You know? Okay, or maybe I'll take this apology. I'm governor. Now, boy hack, or boy who now just on that piano on this one. One day, you go bring that evidence. Chineka Abagok. He must bring that evidence. JPAC yama na ase na ka na ase na ka ewotiki ya ka echeki. Oge ewotekwa evidence na Ogechi gburu mpia na America. Oge ewotekwa evidence na ya ma bi ihe mere mpia arrest. Na obia ho na ete mpia n'ụlọ. Oye na ase na ọ na-akpọ ase na nwunye ya bụ ashawo. Oge ewotekwa evidence na Oge na arụ stripper na club na America ebe. You know, Governor Eziokwu one have made a statement that no gay jigo afamaz in Nandi na kego where the money. Oh, you will take that evidence too. Why are you changing on this social media? The evidence fly was it. Then everybody just will watch you or what is evidence ebe oge the meron the IPOB fundraising. With evidence in madini or total madini now.
ọ si n'ogbugo na South East. Chinyere Faith, Chineke kpọọ gị ọkụ. Fụ Chineke ndị mmụọ kugbuo gị. Chinyere Faith, ije na peji Gọvanọ Eziokwu ị na-etu ya afa karịa ya ọrụ. Unje na peji JPAC unu a na-eji nja ha. Then unu bịazie na peji some of us, they say you guys should stop all these things. You guys should stop all these things. Hypocrites. I don't blame you guys, sha. But we still there. So you guys, make sure you share this live. Make sure you are sharing this live. And also write review on my page. Because I'm on Facebook. I will stop here because I'm on some of you are a joker. You know, some of you will be going to church. Some of you have already left to church. And some of you have other things to do this morning. So I just want to do this live broadcast to address on certain things. I'm still coming. I will still do. You know, I'm coming. I still have a lot to say regarding these two. Oh, how a problem I know when I is. Oh, how a problem I know on social media. Through JPAC na Governor Eziokwu. JPAC na they are the main problem I know on social media. They are the main problem I know when I need and keep as well. Two of them. Oh, hey, boy. You see the activities on social media. Ebe all na mmadụ ga-apụta mụ could make a such statement in public. Kesi ka ha na-emeke n'azụ. All na mmadụ ga-apụta mụ make such statement in public. Kesi ka ha na-emeke n'azụ. O make chapter say no excuse. No agwara ya na phone. No ya ka o ji mee ya arrest. A ga-echekizi ihe ude na statement na police station na nke ukwuru die na the apology ọ na-ayọ. Of course, I was a family. I always like your statement. O gosi na at least nọ na the system. Ịma ka o si adị. You know, at the system. You know how it works. The funny aspect of this thing going on is he literally shot himself on the leg by mentioning IPOB. He just won himself a new battle. So good luck to him and his fat booty. I was family. My brother, those two people, I don't like. I'm their agenda. I'm their agenda. Especially that before I check with that Governor Eziokwu onye ma ihe. Tumu onwe ya n'ọnụ na brag. Tumu onwe ya n'ọnụ like this. Di childish di fe okay. The first video for Notua can teterora here. Before no teterora self. Miss calls you get everywhere. You know? A man me and I camera for miss call Zion. A lot of them. Voice note. First about Facebook. First video for video Governor Eziokwu na moti. Maybe after the arrest. Everybody yeah. Now watch. After, let's go. He's captured alive. Yes. Yeah. For ordinary arrest. Chineke kwekwana ihe ọjọọ. Let me stop here. I will still come back. It's almost late here, so that I'm not over. You know.
still on a low key, but this thing on where budget. So you guys should, like I said earlier, help me write a review on my page. Write a review on the page. You know where they write review, recommendation, something like that. You're right. Share the video so that on my Facebook I happen not my Facebook gym not bam. I just odum. My follower is not moving since last year. I don't know him in the Facebook. They are on it. I'm talking with a lot of them. They're on it, but at least the page need to require. So let me stop here. Nice to have some of you here, especially some of those of you that understand this whole thing and the implication of that statement, and also that knew the whole story. So let me stop here. As it be, we will still drop them. A lot of things. I have a lot of updates to drop here, but everything cannot go down low. I have a lot of things. A lot of things in people, but no. We're going to change formation. About 4-4-2, about 4-3-3. How about 2 defensive midfielder? How about 1 striker? About double striker? And before you go into a football game, you don't let your know your So let me stop here. It's nice to have you guys. Help me write a review on my page, and Smart Angel, write a review on my page and help me share this live. So can you not na odoyi na atutata Chineke kwukwana ihe ọjọọ. Of course, I'm communicating with Akuzayon. I'm communicating with a lot of people. In fact, since yesterday, Aku has been just that none of her. Aku no far. That is just the fact, but he has been, trying to do a lot. Upon here on social media. Igbo channels, I greet you. So yes, I'm communicating with Ako. I greet you, Baba. Good evening from here. Asomta. JP Agozie, ụmụ agbara kugbukwe gị. Oge the same J Park na Ayabu, late father of Ogechi Njaka. What did you say? Oge J Park na accuse Ogechi no yanwa burumpia. The late father. What did you say? If most of you enweghị uche, or accuse no yanwa burumpia. Or madam pay go na the father cannot come out to defend her, the daughter, or speak on behalf of her. Nwekwe ka o si dekwa side J Park na fire, but okwu ya na una na take offense. Even if at all no na onwe anything ekwuru against Ifeanyi Uba or whatever, on the be Ifeanyi Uba ya be made the arrest. I'm not J Park. I'm not that akpam. If at all no onwe anything regarding ihe oge kwuru about Ifeanyi, on the be Ifeanyi Uba ha bịa made the arrest. Ogwa ha diri si no jikuo ya. Not J Park. Most of you will retreat. You will not this Facebook 100 naira data. You are now marrying a page. Now cause nuisance. You see, most of you, you not you nime ofufo ncha. Amuroko, eju na brain. Most of you. That is just the thing. In a journal, Ogo could about Ifeanyi Uba ki him. Oge J Park could about late father Ogechi Njaka. Ki he gwa ku. Gịnị ka i kwuru? Oke unu many expect. Ọ sị na ya nwa gburu mpịa, na ya nwa kpọrọ mpịa police, na ya nwa mere mpịa chigide iche wee nwụọ. Ka Ogechi nabata ya sị ya thank you very much. God bless you. Without you sending ya nke ya back. Chineke gbakwa agụ ọkụ nwa J Park.
Buneme Ezara Omo Makago sleep Joe. Nice to have smart angel. Why you they laugh now? Say there was him. And now some of these people can be frustrated. You know, what do you call this page of it? If they make it post, somebody see from nowhere, but singing in the use. Why they charge you like this? They make expect the Kena Batia say thank you very much. God bless you. Owe konya si biagwagi. Ibia ki reply ya back it is ye oberose. Na magi said the area back. Owe biwe. Threaten wazigi. It's not making any sense. Igwar munkem nabatia. Mwakwagi nkenyi inabata kwa o social media life kaeno. Ye wena giwe. You accuse her that he's responsible for his father this thing, that she fired her father. She also accused you allegedly n'igwariana onye ana-anọzi na akpọ gị ntu na ọkpọwashigo gị ike. Iwe bụ iwe that's na akpọ gị ntu. Meanwhile, you go delay the no one pia. You know me expect to corner batia. And there are no biko. I will still come back to do live tomorrow from here, today from Niger. You know, but some of you here may use your brain for the one. Before I go, let me write a review on my page. Review Facebook page in that I just page. Let me write review. My page is my page ain't doing well. You know, they hold my page. Share this live. You can share multiple times. Share. With the maid that I enjoy. Good morning. Write review on my page. Hope you slept well. Joy. We are about going to sleep this side. We are preparing to go to bed. I just took my night bed, about going to bed. Here is evening. So we don't use the same time with Nigeria. You guys are at the front. We are at the back. I know so I'm about going to sleep. I'm about going to bed rather. Onu anaghị eje ebe ọnụ gbara aka. Of course, smart angel. That is what most of them don't understand. About madineke ya agba, ha just bugging nkịtị. Somebody like me, I know you are a celebrity, you are a public figure. Don't respond back, don't talk. If you talk anyhow, don't fire again. That is me. If you talk anyhow, you see anyhow. Okay, no good na buy. You talk, I may him there one-on-one. I may him there. That is just me. About my nicky, I be there anyhow. I say you're a public figure. Don't respond back. This one, that one. It's not possible. Italiano TV. Nice to have you, brother. Before I go, Italiano, when you marry na this topic, you send the Adam request. You always give interesting opinion in every topic in the treating program and others. I always enjoy your opinion sometimes. Joy, nobody upset me. We are discussing our issue. So Italiano, if you have anything to say regarding this whole thing, send me a request so that Kanjirigi will meet you. You're just joining. I'm talking about this arrest and this whole thing, the statement from Governor Ezioku and the other things. Okay, Italiano, you are unavailable. So I will be stopping right now. And then because Ogechi Okeke, I will still go to church in the morning. I'll go to church in the morning, So can you meet you? Who upset you? Yeah, Italiano. I know that you are busy. What's the update, bro? The update is about the arrest.
JPAC no Yamoke Mero Ogechi and the statement you make. The caption is there now. I urge Dr. not to take that statement lightly, because that statement is a heavy one on Ogechi Njaka, you know. So they should see to it so that Governor Ezeoku should bring that evidence. Because when you watch the whole scenes that occurred there, when you if you take a good look at that video, immediately you make that statement that this lady they made on the airport fundraise, and this lady Ebugo a lot of people in the southeast, no evidence. Was what make it that statement tension are very high. As well as here enter, and that them sure no plan. Ya no tondo belle face wo yamoke. So that is what I'm discussing. They shouldn't leave the statement just like that. Mr. Dr. Ogechi Njaka, the husband to Ogechi, and honor here, honor by currently, honor around currently. You know. So that's the topic. Well, since that most of you are joining late, yeah, of course, that's what we are talking about. Though he later came out to apologize and said that it's a mistake, that somebody called him Ogeji wee seko guys. That's why Oji equal maybe men say go again na n'ọzọkwa ịchọzi itizgo onwe gị in danger. Ịmara na ebe anyị dị na mandụ ụmụazị agụrụ kesi gị nke ga-agwụgo, you know, because a very wrong one ije make a such statement n'ihu ndị uwe ojii. It's like I don't know, amadị m ihe ọ na-eche wee kwuo such thing self. It will be a very bad statement, you know. So I believe that men are again na phone see manne ke kusi ade mare kwa o ke kisi kuzi do put have my made damage control. I could you put as na this one that nobody should listen to that apology before that cock and bull story on accord or hold or anything. I want to go there, I want to provide there that evidence first. Or see no man they go anything na phone. You provide the only I go that thing na phone. Mona hapuara. Or ya koka Genesis na Abuja no representing dingo ban. Then she later came out to call Ijo on phone and warn him not to ever put his picture or mention his name on any of his video. Could you imagine? The phone boy Joe, I see when we take the picture next time or Bogafa on any of his video. Meanwhile, you are doing it. Idara joy. That's what I'm talking about. Oh, Jamana Jomma de call. Love pre awokwa nkobelia. Let me make your project take care. No, now most of you, maybe some of you have forgotten the video. Let me play the video for some of you to see. But I believe many of you have forgotten the video. Now how's it Facebook? How's it social media kind? Yes. Here's the thing. Yes. Only Ebugo many people in the southeast. But I see no Jaws. You bring the evidence. Let me stop here. In the IPOB, some of you name sabotua. Only need yours, I can't go anything.
enweghị need ka agwa unu enweghị need ka aka ọrụ unu unu ekwesịghị ịma ka o si adị so ka mụ a na-awakwa awa ka m na-awakwa one of these thing problem anyị na-enwe n'ala Igbo ndị dị otu a problem anyị na-enwe n'ala Igbo ndị dị otu a na Maazị Nnamdi ka nọ ebe ọ nọ since ndị na-akọ ụmụ pere akụ na-enweghị isi n'ọdụ a ọha nwa nsogbu anyị na-enwe ife atọ na onwe any other thing dere gị na onye ahụ mụ na gị na-adịra gị na agaghị m ewote such thing mmakwa by anyị side anyị si bịa ka anwụkwa ka o si adị ka nji bịa tii. So let me stop here. Nice to see you guys. The damages has already caused with IPOB name that he is begging. Which kind are you begging? What's the apology for when he has already done the worst? Already, it shows he has been doing this to others from back. Of course, So let me stop here. This Abamana or Daniel Obi, I saw one kind useless comment a drop on a video yesterday. He tried the rubbish also thunder a fire again. Most of you the senseless. If you don't put on social media and the course so some of you say Canada one Fokum no cable Fokum no buy. I don't come a cap or anything. Fokum never. I'm very society can get a horror. Gordon, as ordinary market, I see you, my brother. We are to go. Oh, good. Hita. Oh, no. Hita. Na man, Ruma, na Joy. So it's nice to see you guys. You guys should share this video. And so, for those of you joining me now, help me write review on my page. Ever a day review, recommendation, something like that. Help me write review. I'm on Facebook. Go release the page. I just page make it. That's why the followers is not adding up. I just watch it there since last year. Even my second page is going well. This Austin Obama is doing well than this one. That one 65,000 followers, but I'm not even more active. I'm more active on this one, but the other one is kind of doing well than this one. So this one just quickly there, not making any move. This one now is kind of doing well than in terms of distribution. And so for those of you now who follow me back, you can also follow me here. I know that Smart Angel is following me from here. Kambia Bogi Smart Angel, no can spoil me. No can win. I'm a man of God. So you guys should write review on the page and also share the live. It's nice to have you guys. Good night from here and have a nice Sunday from there. Hey, this live get us a this world to get us a good night from here and have a wonderful Sunday from there. For those of you watching me tonight, Toby Chooks, Viola Mike, Caroline Chikere, Amaka Emo, The Smart Angel, Italiano TV, Adazayon, Gladine, Ubechu.